ka si nọdụ na mmata n'ọzọ eze nna ya ji ụgbọ jụrụ bụrụ mmiri isa ụra akụ nne ya okechukwu ụra oge obi bara ego iru bụ 20,000 cash in your $100 ego nri 250,000 ego na-eso nri 100,000 People are able 100,000. Let's see if we 100,000. The time for 80,000. Monetize 150,000. Money is 100,000. Zero 100,000. That's what is not provided. 50,000. Two resources 90,000. Then monetize for the north 5,000. Snatch 50,000. Total capital 135,000. 1,350,000. If I monetize with 375,000, but only 5,260,000. 1 million over 1 million 55,000 naira. I never put a little bit of office and a snack. All 5 million 145,000. I need the 49 where we are working on. I can do 105,000 naira. I am the 100,000. When it is 107,000. 107,000 transfer. Transfer. Ali nebo monjojulowa Oriri kan sopolo wena monjojulowa Oriri kan sopolo wena Ali nebo monjojulowa Oriri kan sopolo wena monjojulowa Oriri kan sopolo wena Anya malo nyelebu Anyu nebo onye si pokoyawo Anya malo nyelebu Anyu nebo onye si pokoyawo Onye malo nyelebu Anyu nebo onye si pokoyawo Olori Igbo janomo Ibe njitiju kaya wani Oya jojumo na binuwa Imale jobokocha Ntonto toleona Ejobokocha no maroli ubenne Ntonto toleona une melunta bimu maburi anya One mejobokocha Oya jojumo na binuwa Imale jobokocha Ntonto toleona Ejobokocha no maroli ubenne Ntonto toleona une melunta bimu maburi anya Walizabuluwa kalyawa Owani mwana njojuye Walizabuluwa kalyawa Owani nguruzisi Walizabuluwa kalyawa Owani mwana njojuye Nuo Walizabuluwa kalyawa Owani nguruzisi Ona bombo kadivene manuwa Alile jumiso Alele nebo monjojulowa Oriri kan sopolo wena monjojulowa Oriri kan sopolo wena Anya malo nyelebu Anyu nebo onye si pokoyawo Onye malo nyelebu Anyu nebo onye si pokoyawo Onye malo nyelebu Anyu nebo onye si pokoyawo Olori Igbo janomo Ibe njitiju kaya wani Oja jojumo na binuwa Imale jobokocha Tonto toleona Ejobokocha no maroli ubenne Tonto toleona une melunta bimu maburi anya One mejobokocha Oja jojumo na binuwa Imale jobokocha Tonto toleona Ejobokocha no maroli ubenne
jebo imu kananlo imu kobni ebube jebo imu kananlo imu kobni imu melebe ebube jebo imu kananlo imu kobni ejebo si enugu webie no nija mana jebo si enugu webie no nija jere jize we ba moto we naba jere jize we ba moto we naba ejebo nwanne m eluru enugu ọnọrọ nọ n'ịcha ejebo nọzi ebe olulu igbo oju anụmụ ibe njisi chukwu karịa ụwa anyị ọjọ́ dúdú mú nàbí nù wá ìmọ̀lẹ̀ ìjọba kọjá tọ̀ntọ̀ tọ̀lẹ̀ ọ̀nà ìjọba kọjá nù màrọ̀lì yóò bẹ̀nẹ̀ tọ̀ntọ̀ tọ̀lẹ̀ ọ̀nà ó nẹ́mẹ̀lú ntàmí mú má bọ̀rẹ̀ ányá. nwanne m ejebo kọcha ọjọ́ dúdú mú nàbí nù wá ìmọ̀lẹ̀ ìjọba kọjá tọ̀ntọ̀ tọ̀lẹ̀ ọ̀nà ìjọba kọjá nù màrọ̀lì yóò bẹ̀nẹ̀ tọ̀ntọ̀ tọ̀lẹ̀ ọ̀nà ó nẹ́mẹ̀lú ntàmí mú má bọ̀rẹ̀ ányá. ebube jebo imu kananlo imu kobuni ibe komeleme ebube jebo imu kananlo imu kobuni ibe komelo ebube jebo imu kananlo imu kobuni ibe komeleme ebube jebo imu kananlo imu kobuni ibe komelo ejebo si enugu webie no nita mana ejebo si enugu webie no nita jere jize we ba moto we naba jere jize we ba moto we naba ejebo nwanne m eluru enugu ọnọrọ nọ n'ịcha ejebo nọzi ebe olulu igbo oju anụmụ ibe njisi chukwu karịa ụwa anyị ọjọ́ dúdú mú nàbí nù wá ìmọ̀lẹ̀ ìjọba kọjá tọ̀ntọ̀ tọ̀lẹ̀ ọ̀nà ìjọba kọjá nù màrọ̀lì yóò bẹ̀nẹ̀ tọ̀ntọ̀ tọ̀lẹ̀ ọ̀nà ó nẹ́mẹ̀lú ntàmí mú má bọ̀rẹ̀ ányá. nwanne m ejebo kọcha ọjọ́ dúdú mú nàbí nù wá ìmọ̀lẹ̀ ìjọba kọjá tọ̀ntọ̀ tọ̀lẹ̀ ọ̀nà ìjọba kọjá nù màrọ̀lì yóò bẹ̀nẹ̀ tọ̀ntọ̀ tọ̀lẹ̀ ọ̀nà ó nẹ́mẹ̀lú ntàmí mú má bọ̀rẹ̀ ányá. nne jebo wezọlụ kalịba nne jebo wezọlụ mọdịka wezọlụ mpete nne jebo wezọlụ mọdịka wezọlụ mpete wee kalịba nne jebo wezọlụ mọdịka wezọlụ mpete wee kalịba ogige onye okwu nwa na-alụ eto na-achọ nne ya achọ ogige onye okwu nwa na-alụ eto na-achọ nne ya ogige onye okwu nwa na-alụ mmiri bịa niile sinye aja ezu ike ejema nwurugo mmiri bịa niile sinye aja ezu ike ejema nwurugo olulu igbo ji anụmụ ibe njichiji ugwu karịa ụwa anyị ọjọ́ dúdú mú nàbí nù wá ìmọ̀lẹ̀ ìjọba kọjá tọ̀ntọ̀ tọ̀lẹ̀ ọ̀nà ìjọba kọjá nù màrọ̀lì yóò bẹ̀nẹ̀ tọ̀ntọ̀ tọ̀lẹ̀ ọ̀nà ó nẹ́mẹ̀lú ntàmí mú má bọ̀rẹ̀ ányá. nwanne m ejebe kọcha ọjọ́ dúdú mú nàbí nù wá ìmọ̀lẹ̀ ìjọba kọjá tọ̀ntọ̀ tọ̀lẹ̀ ọ̀nà ìjọba kọjá nù màrọ̀lì yóò bẹ̀nẹ̀ tọ̀ntọ̀ tọ̀lẹ̀ ọ̀nà ó nẹ́mẹ̀lú ntàmí mú má bọ̀rẹ̀ ányá.
Onye
na-echikwa na nna ya chiri echi Yeah.
Go,
Thank you.
Mr. Apostle TV, onye na-ejebe ọ na-eme n'ụkwụ anyị nọ na Ọnịcha. Yes, eso n'ime Chukwura onye otu anyị si esi obi ọzọ Chukwura o jiri ọzọ agbara nze taa ọzọ dị n'obi ka esi ya anyị fụkie ya si wee gaa Ọnịcha bụ nnukwu obodo ebe ife na-eme mmadụ karịrị akarị Ọnịcha mmadụ anọ anyị abịago mesie anyị na-anasị anyị kelere ezinụlọ n'ime Chukwura anyị sị ọ ga-adịrị ha mma mma chetara ọzọ ozugbo maka ọgwụ mma welata ọzọ ndị na-eso ya na Chineke sere ọzọ a gọzie ha ebe ha spend ka Chineke ochie aka na ọzọ ha ji ka ha sere esere onye nka n'aha Jizọs anyị ga-ana anyị ka mmesi abụọ ndị na-ejebe ha na-eme ihe ọbụla na-eme eme anyị na-eme ha mgbe onye na-achọ ime mmemmọtụ anyị hazie ka ọ gaa nke ọma ndị Ọnịcha anyị kelekwa anyị na-ana ọrụ ugwu na ọrụ